isi ala n'afọ 2023 na ya ga-achị naanị afọ 4. Ndị otu ọhaneze hụtara ya bụ okwu dịka okwu aghụghọ. Anyị ga-echeta na enyi nwoke Atiku bụ Raymond Dokpesi bụkwanụ onye otu pati People's Democratic Party bụkwanụ ebe Atiku si apụtaga maka ịzọ ọkwa onye isi ala sịrị na ọ bụrụ ma ahọpụta Atiku dịka onye isi ala na ọ ga-achị naanị otu ugboro. Dokpesi duru isi na ọ ga-agba ọtọ n'ọha ma ọ bụrụ ma Atiku enyefeghị ndị Igbo ọchịchị ma ọchịcha. Na nzaghachi ya gbasara okwu a, nnukwu odeakwụkwọ nke ndị ọhaneze bụ Okechukwu isi guzoro sịrị na okwu ya bụ mkparị nyere ndị Igbo. Ọ sịkwara na ndị Igbo agaghịkwa anabata ọkwa osote onye isi ala ma kwechiri na ekwesịrị ịhapụ ndị Igbo ka ha bụrụ onye isi ala na 2023. Isi guzoro chetara otu Atiku siri jụ ịchị naanị otu ugboro mgbe ndị okenye ala Igbo gwara ya otu ahụ n'afọ 2019. Onye Assistant Inspector General of Police Zone 11 bụ Mukan Gobum adụọla ndị mpaghara South-West ala anyị ọdụ ka ha kwado ndị ntorobịa ha ka ha sonye n'ọrụ ndị uwe ojii ala Naịjirịa. Na mkpughe o mere maka owuwe ọrụ maka ndị kọnstebụl n'ọrụ uwe ojii maka afọ 2021, ọ sịrị na n'ime mmadụ 81,000 ndị debatara akwụkwọ maka ya bụ ọrụ, na ndị si mpaghara ndịda ugwu nke ala anyị erughị pasentị 10 n'ime ha. Gobum bụ onye DC Zonal CID DCP Ganiyu Salami nọchitere anya ya na ụlọ ọrụ Police Service Commission kwupụtara nke a na nzukọ emere na ụlọ ezumezu dị na Ibadan, bụ ebe ha nọrọ kwuo mkpa ọ dị ndị ntorobịa ịbata n'ọrụ ndị uwe ojii. Ọ gwara ndị eze ọdịnala, ndị isi ụlọ okpukperechi dị iche iche, ndị isi ndọrọndọrọ ọchịchị nakwa ndị nne na nna ka ha kwado ndị ntorobịa ka ha banye n'ọrụ ndị uwe ojii, na ọ bụghị emechi ugbu a na ọdịnihu ha ekwuwa na a na-emegbu ha emegbu. Onye isi oche Police Service Commission bụ Alhaji Musiliu Smith sịrị na ọchịchị etiti akwadola ka e were mmadụ 100,000 n'ọrụ ndị uwe ojii site ugbu a ruo afọ 5 dị n'ihu. Ndị ụlọ nzukọ omeiwu Sineti agụgharịala nke abụọ ya akwụkwọ nke ga-enye ọchịchị etiti ikikere iweghara maọbụ ịkpachi ngwongwo ndị ọrụ obodo ndị na-eme mpụ na nrụrụ aka, ndị na-akwado ndị otu isiekwu ọnwụ nakwa ndị ọzọga. N'akwụkwọ iwu nke isiokwu ya bụ A Bill for an Act to Make Comprehensive Provisions for Seizure, Confiscation, Forfeiture, and Management of Properties Reasonably Suspected to have been derived from unlawful activities ka ha jiri kwupụta gbasara nke a. Ọ bụ onye nkwado akwụkwọ iwu a bụ Sinetọ Suleiman Kwari nyere nkọwa gbasara akwụkwọ iwu a ma gbakwunye na agụgharịala akwụkwọ iwu a nke mbụ ya n'abalị 16 nke ọnwa Maachị afọ 2021, ma gbakwunye na ya bụ akwụkwọ iwu so na akwụkwọ ahụtara dịka nke ndị dị oke mkpa, bụkwanụ nke ndị omeiwu ala anyị tụrụ anya iwegara onye isi ala Muhammadu Buhari n'oge na-adịghị anya. Buhari nọrọ n'izu gara aga rịọ ndị omeiwu ala anyị ka ha kwado iwu 3 ndị ahụ megidere nrụrụ aka na mpụ na ala anyị. Ndị ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị agwala ọchịchị etiti mkpa ọ dị ha nwa ịrụpụta ụlọ ọrụ na Federal Constituency 360 mejupụtara ala anyị n'otu n'otu
iji nwee ike gboo mkpa nsogbu enweghị ọrụ ma kwalitekwa mkpata na mmepụta ihe n'ala anyị bụ nke a na-akpọ gross domestic products. Ha mere mkpebi a dịka ha kpebatara mkpesa onye omeiwu na-anọchite anya ahịa azụ na Ezinihite Federal Constituency n'ụlọ nzukọ omeiwu nnọchite anya bụ Honorable Chinedu Emeka Martins mere n'ụlọ nzukọ ha. Honorable Emeka kpọrọ ndị ụlọ nzukọ ha oku ka ha tinye ọnụ na ọnọdụ enweghị ọrụ nke na-abawanye n'ala anyị kwa ụbọchị ma kwupụtakwa mwute ya gbasara nke a. Ụlọ ọrụ Police Service Commission enyela onyeisi ndị uwe ojii gburugburu ala anyị bụ Usman Baba Alkali iwu ka o nyobakwuo anya ime na ihe jikọtara onye ọrụ uwe ojii ahụ asịrị kwụsịtụ ọrụ bụ onye bụburu onyeisi ngalaba Intelligence Response Team bụ Abba Kyari na nwa amadi ahụ ama ama na-eji igwe kọmputa egburu ndị mmadụ ego ha bụ Abbas Ramon bụkwanụ onye ama ama dịka Hush Puppy. Ndị ụlọ ọrụ a nyere onyeisi ndị uwe ojii izu ụka abụọ ka o webatara ndị kọmitii na-ahụta maka agwa ọjọọ ihe nchọpụta ha mere gbasara nwa amadi a. Ụlọ ọrụ National Petroleum Corporation NNPC agwala ọha ndị mmadụ na o nweghị uru ọ bara ha ịga na-azụkọ mmanụ petrol ka a ga-asị na o nwere ihe gaje imenụ. Ha sịrị na ha nwere mmanụ petrol ebe ọ ga-ezuru onye ọbụla. Ọ bụ okpuru ọha ha bụ Garba Mohammed nyere mmasị obi ike a n'akwụkwọ o wepụtara na ụbọchị Wenezdee. Ọkụ bọọlụ otu egwuregwu bọọlụ Arsenal bụ Tyrese John Jules agbahapụla otu egwuregwu Arsenal ma sorozie ndị otu egwuregwu Sheffield na ụbọchị Wenezdee. Bụ ndị ọma, otu a ka ọ ha n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinwendu Efegadị bụ onye depụtara akụkọ a, ka m Ikenna Bekee onye tụgharịrị ma gụọrọ ya n'asụsụ Igbo ji asị, imeela maka ige anyị ntị, ya gaziere go.